Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ọ bụrụ na m ga-etinye Chineke na mbụ n'oge m, ihe niile ndị ọzọ ga-arụpụta. Chineke ga-eburu m agha. Abụ ọma 27 amaokwu nke 4. Anaghị m ebuli okwu elu mgbe m na-atụ mgbanwe nke ndụ nye m. Ezi ihe mgbanwe nke ndụ, n'ihi na atụfuru m ọtụtụ afọ na-achọ ihe Chineke ga-emere m, ghara ị na-achọ Chineke. O nwere ihe dị iche na ha abụọ. Ozi ịgakwuru Chineke naanị maka ihe ndị ị chọrọ, na-abụghị ịgakwuge ya n'ihi onye ọ bụ. Anyị kwesịrị ịchọ ihu Chineke, ọ bụghị aka ya. Chọọ ihu ya, aka ya ga-emepere anyị. Mana ọ bụrụ na ị na-achọ aka ya, ọ ga-abụ ihe mkparị wee nye ya. Otu ihe ka m yọrọ Chineke ka m na-achọsi ike. Otu ihe. O nwere otu ihe bụ ihe mbụ. Otu ihe nke kacha mkpa karịa ihe niile ọzọ. Otu ihe ka m yọrọ Onyenwe anyị, nke ahụ ka m na-achọsi ike. Ka ya nọgidesi na njisi ike na-achọ na m ga-anọgide n'ụlọ Jehova n'iru ya ruo ụbọchị ndụ m niile. Ịhụ na ilegide ịdị mma ya anya na mkpọkịta ya dị ụtọ na ezi ịhụnanya. Ịtụgharị uche niile na ịchọpụta n'ụlọ nsọ ya. Akwụkwọ Nsọ Amplified tụrụ ogologo. Ka m ji King James. Otu ihe ka m na-achọsi ike, nke ahụ ka m ga-achọkwa, ka m na-anọ n'iru gị oge niile na-ahụ ịdị mma gị n'ụbọchị niile nke ndụ m. Otu ihe ugbu a, ịma ọ bụ tụrụ ogologo mgbe Chineke emechara nweta m na nke a. Ma ana m agwa gị, anọbụ m n'ezi ozi ọma, enwekwara m ọgbakọ, mana enweghị ihe ọ bụla na-enye m obi ụtọ. Ana m na mgbagwoju anya na-ata ahụhụ, na-arụ ihe niile, usoro ihe nkụzi nke m ga-etinye nwa aka m na ya, na-etiri ekwensu mkpu, ekwensu aka na-emerikwa mma. Obi dị m ụtọ na ndidi nke Chineke na-enwere anyị anyị na-eto na-agaji izu oke. Ma ịma, Chineke ebido na-akụziri m na anaghị m abụ m elu elu, na-ababeghị m ime, na ekwesịrị m ibi ime. Ndụ na-anụ arụ, naanị ihe m chọrọ na-eche na-aghọta. Ịma na-ababeghị ime inwe ike chọta mmekọrịta ahụ dị omimi gị na Chineke. Mmadụ ole n'ime unu maara na ọ bụrụ na ị chọrọ ịchọta Chineke, na ị ga-agafe ihe ị na-eche? Ị ga-agafe ihe ị chọrọ na otu ihe si emetụta gị. Ịma na ị naghị achọpụta Chineke ma ị na-ekpe ekpere apụtaghị na ọ nọghị ebe ahụ. Anyị ga-amụta ijide Chineke n'okwu ya. Anyị ga-amụtakwa ịgwaghachi ekwensu okwu mgbe ọ na-asị ngwa ele ebe Chineke nọ, ọ nọghị ebe a, gị sị ọ bụ onye asị. Okwu ya bụ eziokwu. Ọ dị mma, ọ nọ na-ara m ahụ banyere ihe a bụ inye Chineke oge. Enwetenwu ume ọzọ. Achọrọ m, ana m anụkwa ozi ọma dịka ị na-anụ n'abalị a. Laa ga-agbalịa, rahụ, ị nweghị ike ibuli, ike agwụ, amaghị ihe a ga-eme. Ihe niile ịma ụfọdụ ndị mmadụ na-agabiga. Ma n'ikpeazụ Chineke kwuo n'obi m, aga m agwa unu nke bụ eziokwu. Ọ gwara m, ọ sị m, ị gaghị na-emedị ihe anyị na-eme ka adịkwa ndụ ma ọ bụrụ na ibu ụzọ chọọ ihu. Ekwenyere m na agaara m ịnọ, echeghị m na agaara m anọ ma ọ bụ dị ndụ taa. N'ihi na m ga-agwa gị, ekwensu kpọrọ onye ọbụla a na-agbalị ime ihe ọma ụgwọ. Onye oyiri Kraịst ọ ga-abịa kpọrọ gị oriri, mana ị ga-etinye n'obi na ị nwere ikikere karịa ka ọ nwere. Luk 10:19, lee, enyela m gị ike ịzọ agwọ na akpị ụkwụ, ma enyela m gị ike karịrị ike niile nke onye. Enweghịkwa ihe ọ bụla nke ga-emerụ gị ahụ. Ị nwere ikikere nke karịrị nke ekwensu n'ihi na Chineke nọnyere gị. Amen. Mmadụ ole kwere nke a? Ma okwu a bụ mkpa. N'Abụ ọma 27 amaokwu nke 4 dị m mkpa nke ukwuu, n'ihi na mgbe ihe dị oke mkpa, ọ pụtara na ị gaghị ebinwu ma ewezụga ya. Ị gaghị emenwu ma ewezụga ya.
Ya mere Chineke akụziere m site na ihe ịma atụ. Enwere nwanne eji eme udo, ma amaghị m otu ndị na-eme udo dị ugbu a, ma n'oge ahụ ọ na-ewuligharị ya otu ugboro n'izu. Mana mkpọ ụmụnne nna m nke nwoke na nke nwaanyị otu ụbọchị sị ha na unu chọrọ ịga rie nri ehihie, aga m akpọ unu gaa akwụ ụgwọ ya. Anyị agaghị aga n'ihi na nwanne nna gị na-emezigharị ihe udo ya. Ya sị mgbe ọzọ m sị ya ọ nwere ike imenụ nke ahụ ma emechaa. Aghọtaghị m. O nwere ike ime ya ewute ya, ya sị mba na ọ ga-anwụ. Ma mgbe Chineke bidoro na-agwa m okwu sị m na m ga-etinyerịla ya na mbụ karịa ihe ọbụla ọzọ, tinye m na mbụ n'oge gị, m dị ka ihe dị oke mkpa. Ị ga-adị ka onye ahụ nke a na-agbakwunyeghị na ihe ọkụ. Ma ihe m na-agwa gị bụ ọ bụrụ na agbakwunyeghị gị, ke gị isi. Mgbe ahụ ịma n'ezie, mgbe ụfọdụ ana m achọ iwepụta mmụọ ọkụ ebe a, nwee ihe na-enye ọkụ, mana agaghị m akwụnye ya. Gị bịa na-agbalị ọkụ ji ọ naghị enwu, ma o nwere mmụọ ọkụ. Tinye ihe mmụọ ọkụ ọzọ, onwughịkwa. Gị sị gịnị na-eme? N'ihi na akwụnyeghị ya. Akwụnyeghị ya ọtụtụ mmadụ. Ụfọdụ ndị a na-akwụnyeghị anaghị enweta ihe ziri ezi. Ma ana m agwa gị na mmekọrịta gị na Chineke gara ịkarị n'iwu na ụkpụrụ. Mana anyị kwesịrị inwe nduzi, anyị kwesịrị inwe usoro. Mana echere m na ọtụtụ mmadụ gara inye bụrụ na ha abụghị ndị ihe ha na-eme n'oge ahụ kechidere. Achọghị m ịma ihe ị na-eme. Naanị banye n'ime ụlọ nye Chineke oge, bee akwa, chịa ọchị, gwuo egwu, gụọ, wulie elu, tie mkpu, hie ụra. Achọghị m ịma, ma naanị na-ewepụta ụfọdụ oge. Ụfọdụ ị ga-enweta akparamagwa Chineke. Amen. Agaghị m enwe obi ụtọ ma m enyebeghị Chineke oge. Agaghị m enwe udo ma m enyebeghị Chineke oge. Agaghị m enwe ọlụlụ di na nwunye dị mma ma m enyebeghị Chineke oge. Ije ozi a ga-abụ ihe lara n'iyi ma ọ bụrụ na enye m Chineke oge. Aga m anọ na mgbagwoju anya, aga m agwụ, agaghị m enwe otute mmanụ, ihe niile ga-esiri m ike. Aga m na-adọgbu niile. Ọ bụrụ na m ga-etinye Chineke na mbụ n'oge m, ihe niile ndị ọzọ ga-alụpụta ọlụ. Chineke ga-eburu m agha. Amen. Ya mere Chineke gwara m ka m mere ya otu ihe. Ana m agwa gị ka ị mee ya, mana ọ sị m mere ya ihe. Ọ sị achọghị m ka ị yọọ m ihe ọbụla nke so na ihe ndị dị. Achọghị m ka ị yọọ m ya ruo mgbe m nyere gị ikikere. Ma o mere ruo ọnwa 6. Ọ bụghị na ezi ịyọ Chineke ihe, mana enwere m nsogbu. Enwere ihe ndị nọ n'azụ. Ebughị m ụzọ achọga alaeze. Anọ m na-achọ uru nke alaeze. Ya sị na ị gaghị enweta uru nke alaeze ma ị nweghị alaeze. Bụ ụzọ chọọ alaeze Chineke na ezi omume ya. Ma ihe ndị a niile ka a ga-atụkwasịrị gị. Chụwa Chineke, ihe ndị ọzọ ga-achụ gị. Enwere m ike ịgwa gị m ntị, ị bụ nwa Chineke. Mana ọ bụrụ na ọ chọrọ ka a gọzie onye ọbụla, ọ bụ ụmụ ya. Chineke achọghị ịma ihe ole anyị nwere. Ọ bụrụ na anyị ga-enwe ya ma dewe ya nwa na mbụ. Mana aga m agwa gị na ọ emenwu nke ahụ. N'ihi na ihe ndị ahụ nke Chineke na-enye anyị ewere oge anyị niile na-elekọta ha. Ma mgbe ahụ anyị agaghị enwe oge ọbụla iji dewe Chineke na mbụ n'ime ndụ anyị. Ahụrụ m oge mụ na Chineke n'anya. Ọ bụ ntọala ihe niile ọbụla na ndụ m. Ọ bụrụ na ị nweghị nke ahụ, ị nweghị ntọala. Ọ dị mma, Joyce, eleghị. Ọ bụ ihe dị iche iche. Ịma, ana m agụ ihe. Ana m agụ akwụkwọ nsọ. O nwere ike ana m agụ akwụkwọ nsọ ọtụtụ ụbọchị. Ya dị m dịka akparamagwa nọrọ ebe a, akwụkwọ ebe nke ọzọ. Ịma, m dere Chineke akwụkwọ, ọ na-amasị m ide akwụkwọ. M detuchia ihe ndị mere m ụbọchị gara aga. Kelee ya
mgbe ụfọdụ ana m eche ihe niile m nwere ike iche. Ana m eme nke a n'ihi na ama m na ụfọdụ n'ime unu amaghị ihe ha ji onwe ha eme n'oge nke ha nyere Chineke. Ya mere, anaghị m achọ ịgwa gị ka ị mee ihe m na-eme, mana ana m achọ ọ gaghị adịcha otu ahụ dịka ihe dị iche. Ọ bụrụ na ụtụtụ bụrụ gị nsogbu, were oge nri ehihie gị gagharịa, ọ bụghị ịnọrọ ebe ahụ gị na ndị mmadụ na-agba asịrị. Gaa otu ebe rie nri ehihie gị, gụtụ akwụkwọ, gagharịa na-agwa Chineke okwu. Chineke, achọrọ m gị. Onye nwe anyị amaghị ụdị mkpa Chineke dị anyị. Ịma, ana m ekpebu ekpere naanị mgbe ọ dị m mkpa, mgbe achọpụtara mgbe niile ka m nwere mkpa. Ọ bụ nsogbu, achọsiri m ike ma amaghị m. Echere m na ana m achịkọta ihe niile na enwere m atụmatụ, ma ana m achọ ịkpọta Chineke ka ọ bịa mezuo atụmatụ m. Abụbụ m nsogbu ruru imere ebere. Abụrụ m onye ahụ nọ na ihe mkpughe chere na ha nwechara ihe niile. Gba m ọtọ, ekpu m ise, nwee ihe m nwere. O nwere onye na-aghọta ihe m na-ekwu n'abalị a? Ka m yọrọ Chineke, nke ahụ ka m chọsikwara ike, ma Chineke hapụrụ m ka m yọọ ya naanị otu ihe ọnwa niile ahụ. Oge ọbụla m chọrọ ikwu, Chineke, achọrọ m, eweli iwe, achọrọ m gị naanị. Ọ bịara dịka mgbe ọbụla m chọrọ ihe, ya dịka enwere ogwu azụ gbafara m n'akpịrị m, bịa sizie. Mgbe ahụ m bịa chọpụtawa na Chineke nọ na-enye m ihe ndị ahụ nke m chọrọ n'ime obi m, ndị nke m na-anaghị. Abụ ọma 37, tịbụ onwe gị n'ime Chineke, ma ọ ga-enye gị ihe ndị ị na-achọsi ike n'obi gị. Amen. Otu ihe ka m na-ayọ Chineke, nke ahụ ka m na-achọsi ike, ka m na-anọ ịdị mma ya anya ụbọchị niile nke ndụ m. Amaokwu nke 5, na n'ụbọchị nke nsogbu na ọ ga-ezo m na ihe mkpuchi ya. N'ebe nzuzo nke ụlọ ya ka ọ ga-ezo m. Ọ ga-eweli m elu n'elu okwute. Mgbe ahụ ka a ga-eweli isi m elu karịa ndị iro m niile gburugburu. Ma n'ebe obibi ya ka m ga-achụ àjà wee tie mkpu ọṅụ. Haleluya. Mgbe otu ihe kacha mkpa karịa ihe ọbụla ọzọ, na m iru ya n'obi. Moses maara uru iru Chineke bara. Ya sị Chineke, ya sị, olee otu m ga-esi, onye ka m ga-agwa ha zitere m? Ya sị, aga m eso gị. Moses asị, ọ bụrụ na ị zigakwala m, n'ezie aga m achọ ibi ebe a na-ele unu niile anya, ma ọ bụrụ na Chineke agaghị anọ ebe a. Achọghị m ime ihe ahụ nke na-erughị m n'aka. Anyị ga-enwe Chineke. Ị kwesịghị ịma banyere Chineke, ị kwesịrị ịma Chineke. Ị gaghị anọgide n'okwukwe nke enyefere gị enyefe. Ị kwesịrị gị na Chineke inwe mmekọrịta n'onwe gị. Achọghị m ịma ihe nne gị ma ọ bụ ihe nne nne gị ma ọ bụ ihe onye gị na ya na-alụ maara, ma ọ bụ ihe onye gịnị ka ị ma? Onye na-ebi n'ebe nzuzo nke onye kachasị ihe niile elu. Ibi pụtara ibi ebe ahụ nọgide, ọ bụghị ịbịa n'ụtụtụ ụbọchị ụka. Ebe nzuzo nke onye kachasị ihe niile elu ga-anọgide ma gbakwunye na ndo nke onye kachasị ike, onye nke na-enweghị onye ga-eguzogide nwe ike ya. Ọ na-ada na ntị m dị ka ibu agha nke ime mmụọ. Jehova ga-eburu m agha, aga m eso ya na-agagharị, ya na-eburu m agha. Nke ahụ ọ masị gị? Ọ dị ka agaghị m ekwupenwu okwuchi ihe, m na-ewegara ya Dev. Nsogbu adịghị, ọ bụ ya kwuchiri ya. Naanị gị na Chineke na-anọ, hụ ya n'anya, hụ ya n'anya. Ana m agwa gị naanị mgbe ị nwere nsogbu, mana ike agwụla gị banyere ya. Otu ihe doro anya bụ na ma Chineke eme. Abụ ọma 31 amaokwu 20. N'ebe nzuzo nke iru gị, ị na-ezo ha na ihe omume nke mmadụ. Ị na-edewe ha n'ebe nzuzo nke ọgbakọ gị site n'esemokwu nke ire. Nke a pụtara na mgbe ị zoro onwe gị n'ime Chineke, ihe ndị mmadụ na-ekwu banyere gị agaghị emetụta gị. Chineke ga-ekpuchite gị n'okwu ọjọọ ndị ahụ e kwuru banyere gị. Ọ dịghị ngwa agha ọbụla nke a kpụrụ imegide ire ọbụla nke na-ebuli imegide m n'ikpe ka m ga-egosi na ọ bụ ihe na-ezighị ezi. Bịanụ tiere Jehova mkpu ọṅụ. Ngwa ugbu a gee ntị nwa nkeji.
Gịnị ka ụfọdụ mmadụ ji nọ Chineke nso karịa ndị ọzọ? O doro anya na ụfọdụ mmadụ nọ Chineke nso karịa ndị ọzọ. Ha maara ọpụrụ, ha na-ekwukarị banyere Chineke dịka ha maara ya, dịka ha nwere ihe nke onwe ha nke na-eme n'etiti ha na Chineke. Ha na-ekwu okwu banyere ya dịka ha. Gịnị ka o ji bụrụ ụfọdụ mmadụ Chineke o nwere ndị ọ hụrụ n'anya karịa? Chineke ọ bụ onye na-asọpụrụ mmadụ? Akwụkwọ nsọ na ihe anyị maara na-akụziri anyị bụ Chineke onye na-ekpebi otu mmekọrịta anyị na Chineke ga-esi dị. Ka anyị chee banyere Jizọs otu nkeji. O nwere 70 ezipụrụ abụọ abụọ ịgazi ozi ọma, ịga gbasa ozi ọma, chụpụkwa ekwensu, ndị na-eso ụzọ 70. Ma e nwere 12 nke ọ họrọ nọrọ ya nso. O nwere 3 n'ime 12 ahụ, Pita, James na Jọn, ndị ọ na-akpọrọ n'ọnọdụ dị iche na ihe ndị dị iche, nke dịka na ọ tụkwasịla ha obi karịa ha niile na aka anọgidesi ike, ha aka tozuo oke. N'ime 3 ahụ e nwekwara otu, Jọn. Ma n'oge a, onye ọbụla nọ n'ime ụlọ a nọketere Chineke otu ọ chọrọ. Agwara m unu nke a ga-amasị unu. N'ime oge a, onye ọbụla nọ ebe a, ndị niile na-ele n'ihe onyonyo, n'ezie ọ bụrụ na ị maghị nnọọ ihe ọbụla banyere mmekọrịta gị na ihe nwere ike ime, o nwere oge na ndụ m nke m na-amadịghị na nke a dị ire. Ya mere, ọ bụrụ na ị maghị na nke a dị ire, anyị ga-enye gị nweta ya n'efu. Ugbu a ị gaghị asị na ị maa maka ya. Mana ọ bụrụ na anyị ma ihe akwụkwọ nsọ kwuru, mgbe ahụ onye ọbụla n'ime anyị n'ime ụlọ a, ndị na-ele na ihe onyonyo, ebe ọbụla ị nọ gburugburu ụwa, anyị otu anyị chọrọ ịnọ. Maka m gwa gị otu ihe, otu n'ime nsogbu kacha ibu nke anyị nwere n'obodo anyị taa bụ ndị na-achọghị ime ihe ruru ha. Anyị kwesịrị ime ihe ruru anyị ime na njem anyị na Chineke, n'ihi na Chineke abụghị onye na-asọpụrụ mmadụ. Nkwa Chineke bụ maka onye ọbụla iru gị ndụ na ọnwụ. Họrọ ndụ ka gị na ọgbọ gị wee dị ndụ. Ihe ole na ole tupu m emechie, Meri na Mata, anyị ma akụkọ a. Jizọs kwụsịrị, Meri agbara gaa nọrọ ọdụ n'ụkwụ ya, Mata gaa n'iru ịrụ ọrụ. Ike agwụ Mata, ya bịa wewere Meri iwe. Aga m na-arụdị ọrụ a naanị m? Mata, Mata, ị na-enye onwe gị nsogbu banyere ọtụtụ ihe. Meri ahọrọla otu ihe ahụ kacha mkpa. O nwere oge ịrụ ọrụ, e nwere oge ofufe. Anyị ga-ekwu okwu echi banyere ihe ndị kacha mkpa. Anyị ga-ekwu banyere nnọzi. Anyị ga-edewe ihe ndị kacha mkpa. O nweghị amamikpe dị. Anyị ga-edewe ihe kacha mkpa. Anyị ga-ewepụga ihe ndị niile na-amịtagaghị mkpụrụ. Ị ga-ahụ n'otu ntabi anya na ị nwere ihe niile. Oge nke dị mma nye Chineke. Amen. Ọtụtụ n'ime unu na-eme ụfọdụ ihe ha na-eme ya. Nke ahụ amasị gị, ị kpọrọ ya asị, ọ baghị uru, gị gaa n'ihu na-eme ya. Ọ dị mma chee na nke a nwa mgbe. Anyị na-ahụ ụdị mmekọrịta ndị nọ n'ime akwụkwọ nsọ, 70 ahụ, 12 ahụ, 3 ahụ, otu ahụ. Anyị hụkwara otu ihe ahụ n'ebe Mosis nọ mgbe ọ gara iweta iwu 10. Chineke asị, sachaa ndị mmadụ,
ma ụbọchị 3 gachaa aga m abịa. Achọrọ m ka ị kpọta ha n'akụkụ ugwu, ma ị ga-eji ihe gbaa ugwu ahụ gburugburu. Ekwela ka ha metụ ya aka, n'ihi na ha metụ ya aka ha ga-anwụ. Ya bụ, ndị ọzọ niile ga-abịa keta ugwu ahụ. Ha enweghị ike imetụ ya aka n'ihi na Chineke ga-anọ n'elu ugwu ahụ, n'ihi na ọ dị nsọ. Ha bụ ndị na-etozubeghị oke, na ọ bụrụ na ha ga-emetụ nsọ Chineke aka n'ụzọ ahụ, ọ gaara igbu ha. Ugbu a, ekele dịrị Chineke, akpọketala anyị nso site n'ọbara Kraịst. Ị gaghị anwụ ma ọ bụrụ na ị nyeghị Chineke oge, mana mmekọrịta chiri anya ahụ nke ị kwesịrị inwe. Agaghị dị m agwa gị ịma ị gaghị eme ihe m na-ekwu banyere ya, mana ekwenyere m na ị ga-agatụkwa eluigwe. Ọ bụrụ na ị kwere n'ezie na Jizọs bụ onye nzọpụta gị, ị kwenyere ịma na ọ nwụrụ nye mmehie gị, ekwenyere m na ị nwere ike ịgakwa eluigwe, mana ị gaghị na-ebi ndụ na-ezighị ezi na-enye mkpesa banyere ya. Mana ana m ekwu banyere ịma gị bụ ezi osi n'ụlọ akụ, ị naghị ezu ihe ndị ọzọ, ị naghị egbu mmadụ, ịma mana ị na gị sị ana m eme nke ahụ, agaghị m eme ya. Ịma otu ọ dị, nke a ka m ga-agwa gị, aga m ahụ gị n'eluigwe, mana ọ ga-ara. Ihe m na-agwa gị bụ n'ezigbo nsogbu, ma ị ga-atụfu ọtụtụ ndụ nke Chineke nwere nye gị, n'ihi na o nweghị ụmụntakịrị ike. Ị gaghị ahụ ụmụ gị dị afọ 3 n'anya ma ọ bụrụ na ị nye ha igodo nke eji agbape ụgbọala gị. Ma Chineke na-ahụghị n'anya, ọ gaghị enye anyị ụfọdụ ihe ma ọ bụrụ na ya enweghị ntozu oke, ma ya agaghị ejidenwu ya. Chineke edeweghị ndị ahụ gburugburu ugwu ahụ na ọ hụghị ha n'anya, na ọ hụrụ Mozis n'anya karịa, ka ha nwụọ. Gị sị gịnị mere ha abịaghị nso? Ma lee, ọ bụrụ na gị aga ebe ụfọdụ n'ọpụpụ, ha bụ ndị mgbe Mozis na-alọtaghị ọsịsọ, ha kpọrọ onwe ha arụsị apịrị apị na-efe ya. Mana o nwere 75 ndị Chineke ekwere ka ha rigote n'ugwu, ndị okenye 70, ụmụ nwoke 3 akpọrọ na Joshua. Ha rigoro n'elu, ha hụrụ mpụta ihe nke iru Chineke. Mana mgbe ahụ ọ bụ naanị Mozis nwere ike ịbịa n'elu ugwu. Ya mere ana m ajụ, o nwere onye n'ebe a chọrọ ịgbago n'elu? Ị nweghị ike ịnọ na ndagwurugwu ugwu ahụ n'azụ ihe mgbochi. Ọ gaghị adịcha ụtọ. Ị nwere ike ife ehi ọla edo. Ụfọdụ mmadụ na-emetụkwa nke ahụ ruo taa. Ugbu a, ị nwere ike ịsị, agaghị m eme, achọrọ m ịga tukwu n'ihu. Achọrọ m iso Chineke gaa. Ị nwere ike ịbụ otu n'ime mmadụ 70 ahụ ndị gbagotetụrụ. N'ezie, ha hụrụ mpụta ihe nke Chineke. Enweghị m ohere ịgụrụ gị akwụkwọ nsọ, ma ama m na ọ tọgbuola ha ịhụ mpụta ihe nke Chineke. Ha sị na ụkwụ ya dị ka ha guzo na safe. Eche m ka ahụ ga-adị ihe ụtọ nke ukwuu. Ha sị, ọ kakwa mma. Onye bụ onye ga-agatụkwu n'ihu? Ma Chineke arịtuo n'ugwu ahụ, ma Mozis igwe ojii wee gwa Chineke okwu dị ka mmadụ na-agwa enyi ya. Onye chọrọ ịga n'elu? Ugbu a, ị ga-echeta na anyị ga-ekpebi ụdị mmekọrịta nke anyị na Chineke ga-enwe. Otu anyị na Chineke ji dị nso bụ otu ndụ anyị ga-esi ezu oke. Ị gaghị enwe mmekọrịta itinyeghị ya oge. Ya mere, chọsie Chineke ike n'obi gị niile.
kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.